o nwere ofu nwanne anyị na-akpọ m na-agwa m na pile na-enye ya nsogbu, na ọrịa pile na-enye ya nsogbu. Achọrọ m ịkọwara ya ihe ọ ga-eme, maka m na-akọwara ihe ọ ga-eme ka m na-akọwakwara onye ọbụla nọ na obi a ihe o nwere ike ime onwe onye ọbụla ọrịa pile na-enye nsogbu. Ma m ga-achọ ka unu tụsara m ozi a, biko unu tụsara m ya bụ ihe ka anyị wenyere onwe anyị aka. Ihe anyị nọ ebe a nụnwa bụ ka anyị ncha mụkọrịta ihe. Nwanne anyị na-akọwa na pile na-enye ya nsogbu, na ya agachago ụlọ ọgwụ ugboro ugboro, ma nya bụ ihe o mechakwa ọlachite. Achọrọ m ịgwa ihe ọ ga-eme o nwere onwe ya. Unu mana Chineke enyechego anyị ihe niile, na sọsọ nsogbu anyị nwere bụ na anyị emerọdị appreciate the nature. Anyị amara ụdị ihe Chukwu mere anyị. Ahịhịa anọcha n'akụkụ be anyị juru ebe niile bụ ihe na-azọ ndụ, mana anyị nwa amarọ ya. Mana nke anyị ma, anyị ga-akọwapụtakwa ya ka ụmụnne anyị jizie onwe ha ndụ. Ọ bụ na pile na-enye gị nsogbu, ma nwanne m nwoke akpọrọ m ihe a ma ndị ọzọ, geenụ ntị nke ọma. Ihe ị ga-ewetara m bụ akwụkwọ kamtoro, akwụkwọ eliza, ka m gbanye ya n'iru akwụkwọ ebe a. Akwụkwọ eliza, o nwere ndị na-akpọ ya awolowo, ndị Yoruba na-akpọ ya awolowo. O nwedịkwa ndị na-akpọ ya eliza. Saịdị Imo steeti na-akpọ ya eliza, saịdị Enugu steeti na-akpọ ya kamtoro. O nwechara ihe ndị ọzọ, aha ndị ọzọ onye ọbụla na-akpọ ya. Akwụkwọ a dị ebe a kịta, ọ bụ na iweta ya mgbe aha pile ka na-ebido ga-ebido. Iwere ya, ịkpata ya, ịkpatacha ya, ịsa ya mmiri, tinye ya obere nnu, just a pinch of salt. Itinye ya obere nnu, ịsachacha ya mmiri, ịsa ya mmiri, fọọ ya. Ịfọcha ya, ịfọta ya half tumbler, mmiri ga-eji wee fọọ ya ga-abụ half tumbler. Ịfọcha ya, ị ṅụọ ya. Ị ga-aṅụ ya morning and night, morning and night. Ṅụọ ya ụtọ for 3 days. Ị ga-enwere onwe gị. Ma ọ bụrụ na o mebego gị nke ị na-anyịpụta gị anyịpụta na-arụ, ịtụkwuru ala ọ naghị ekwe gị, ọ na-anyịwasa gị ukwu, na-akwụpụta akwụpụta, maka onwe mgbe ọ ga-abụ ọbịa ije ka ị na-eje mposi, inyi ya ụta ọ bụrụ pile na-apụta, iche na ọ bụ mposi ka ị na-aga. Ọ bụ na ọ bịago n'ụdị ahụ, na ọ bịago gị n'ukwu na-anyịwasa gị ukwu karịcha, ije chọwakwa kamtoro anụnwa. Mana ihe ị ga-ewetazi na kamtoro a ga-abụ root ya, that is ega. Ị ga-eweta aga kamtoro ahụ, ifopụtachaa ya, ịsa ya mmiri. Ịsachicha ya mmiri, nkwe ka egbujicha ma osisi ya, tinye n'ime ya, shinye ya n'ọkụ. Wetatụ ebe o buru ibu, shinye ya n'ọkụ. Ọ bụrụ na isinye ya n'ọkụ, ọ ga-anọ n'ọkụ ahụ ihe dịka about 30 minutes. O yepụtacha ihe ọfụma. Ị ga-esi ya, ị ga-agbanye ya ezigbo mmiri, ihe dịka jọg na-abụ ka ị ga-agbanye ya ka o wee nwee ike nọtatụrụ gị. Ihe ị ga-emezi bụ ụtụtụ ọbụla i were ofu kọp kute ya bụ mmiri ega kamtoro ahụ, that is the root. Ịgbata mmiri ya ahụ, itinye na basin. Itinye ya na basin, ịsacha arụ, ịtụkwuru ala n'ime basin ahụ. Ị ga-etukwuru ala n'ime mmiri kamtoro ahụ. Ị ga-etukwu ala na ya for 10 to 15 minutes. Ada akọrọ ya mgbalụ. Ịtụkwuru ala na ya in the morning, ọ nọ 10 to 15 minutes, ikulite, iwofuo ya. Oge abalị imegharịa ya, itukwurukwa na ya, ịnọdụ 10 to 15 minutes, ikunite, iwufuo ya. Ọsọ gị ime ya mgbe ahụ ọ dịtụ obere warm, ma ọsọkwa gị hapụ ya ojuche oyi. The choice is yours. Ị ga-eme ụtọ ahụ for 7 days. Tutu ị na-eme ya 7 days, ịma ahụzikwa ihe dịka pile. Ịma ahụzi ihe dịka pile. Ihe a bụ ihe ndị be anyị ji agwa onwe ha. Mana oge ụfọdụ na ha anaghị ekwupụta. Nọọ ije asị gị na onye a na-eme ọgwụ pile, ijezi ọ gafee na zolo weta ihe a o sụjacha ya onye gị. Mana ọ na-adị mma ọ bụ na anyị marakwa anyị akọwara ibe anyị, anyị ji ya zọ ndụ. Ọ gaghị efu gị kọbọ, ọ gaghị efu gị shishi. Ije n'azụ ube gị kpara ahịhịa ahụ, were ya wee zụọ onwe gị ndụ. Biko ụmụnne m tụsara m ozi a dịka nsikwa na ya unu, ka ụmụnne m ndị ọzọ wee sikwa na ya wee mụta onye ọbụla pile na-enye nsogbu, maọbụ gị maọbụ onye ọzọ, nyere ya aka site n'ịkụzi ya ihe a nkọwara unu taa, ka anyị wee nwee ike nyerere onwe anyị aka. Ekelekwa m unu. Ndewonu.